mmadụ one ka ị ragoro isigoro na wee mie since you were born. If I want my first experience, I want to just have experience. Okay, first experience era work ibe ga. Bịa wuru obere nwa bi. Hey! Onwe na ihe mara m afụzi nke ikpeazụ na ala Igbo. Ka na ife na-emenụ. Kedu na ife na-eme na Igbo youth ọ gịnị nụ? Ọ iwu ka ọ bụ na ihe ọbụla wubekwala na n'obodo oyibo bụ na kọpịlịa. Nke ọbụla ndị ọcha mebe ma ọ dị mma ma ọ dị njọ bụ na kọpịlị. Bịanụ kụ na ofu ihe nwokorobịa anụnwa mere aka ndị nche ndị Nnewi akpalugo nwoke a ebe o ji obele nwa na-erube 10 years wolie ike wee na-akpọlisi ọgụdụ na ihe ga-emegide mmadụ atrat ọ bụza na nwoke ibe gị a na-ekwu na nwoke ọ bụrụkwa obele nwa na-enwebi na-erubere 10 years ka na ife mmadụ isi kolu na nke ikpeazụ a Chinefu ihe ọjọọ a na-eli anyị isi Chineke kekwala n'igwe ekekwa n'ụwa kekwanụ Adam and Eve anyị nwa chọzie tọn ozito Adam and Steve zi ka unu dịka ihe bụ ihe a bụ nwoke sikwu nọọ 20,000 naira ya na ihe ọzọ ndị ọzọ kwugasịrị ya bụ obele nwa na nkwa ya nwa ka o ji wela afọ dị obele nwa ka ha pikwa ọtụtụ okwu welu na anyị na wee kelee ya bụ ihe ka na ụfụ alụ na-eme n'obodo anyị na-ekwusi okwu ike afọ gị emerie onye ebe ka ewu onye Uruagu ka esa ịzọ onye Uruagu ọ bụ na eze Uruagu nwa onye ka ewu Nne Tasos. All right. Na-erase the voice gị biko. Okay, nwa Nne Tasos. Gịnị ka ị mere iji wee nọ n'ọfịs ndị Strike Force start Nnewi North? Ka efe ime? Idina nwoke ibe gị. Ka nke bụ idina nwoke ibe gị? Gịnị odina na bed ka ọ? Ka esi mekọ mepee nkọ ife ọ ga-aghọta? Oke, ya rara nwoke ibe gị. Nwoke ibe gị ya rara asị gị kwuo aha one ka ọ dị. Asị gị kwuo aha one ka ọ dị. Go straight to the point. Mana asị gị kwuo nnọọ. Onye ahụ gị na ya dị na ọ dị ka orugo 15 years. Go straight to the point. Asị gị kwuo nwa nke na ya dị na ahụ one ka ọ dị ka ya adị. Onye ahụ orugo 15 years. Gwa onwe gị eziokwu. Orugo 15 years. Okay. Iwe je dube ya mụ n'ike. Gịnị ka ị gwagasịrị ya ka ya emeri ya? Ego ole ka ị gwara ya enye ya? Na-ekwusi okwu ike. Ihe ya 20,000 mekwara ya gị n'ọzọ. Anyị enwetara gị. Ihe ya 20,000 mekwara ya gị n'ọzọ. Gwa m enye 20,000 Ihe ya 20,000 mee gị n'ọzọ. Ịgwa n'ihe egoro ya fon. Okay. I wee kpọrọ nwoke ibe gị baa n'ime ọhịa wee je na-adị ya amụ n'ike. Obere nwa ebe ọgbọ nwatakịrị erubogho 10 years wee baa ime ọhịa je na-adị ya amụ n'ike. Okay. Fine and good. Mmadụ ole? Yes, straight to the point. Ife ya azọ gị na wee eziokwu, nothing but the truth. Nobody is intimidating you. Mmadụ one ka ị ragoro isigoro na wee mie since you were born. If I want my first experience, I want to just have experience. Okay, first experience era nwoke ibe gị. Bịa wuru obere nwa bi. Obere nwa erubogho 10 years. According to ị na-ekwuru 15 years, mana onye rara ahụ nwatakịrị erubogho 10 years. Nwa ha erubogho 10 years. According to the parents, ha ji
details you about 10 years. So all no also mere ife a mee ya to your sister or your brother ka efi nwere ike ime onye ahụ. ma punish. Okay. So ife na-akụwa kịta na oyibo handụl ọka esiri ka esi handụl ya bi onye mere ụdị ife ọkwa oyibo handụl ya ọkwa oyibo handụl ya ka esi wee handụl onye kpara ụdị agwa bikos onye idinere nwata nwoke ibe gị idinere nwa minọ orugbo ife eji mmadụ eme ọ dị 9 years na dị edupụ gị ike and oge edere ọ bara ọfụma ọ bara ọfụma oge edere daalụ ịnụ ebe ị nọrọ n'ọfịs ndị Strifers Nnewi. Come on, come all this. Welcome. Come on, this.